I will never leave you orphans. Christ promised to send us the Holy Spirit. The Holy Spirit is the Spirit of God who fills believers with divine power to do marvelous works. Through the Holy Spirit, we receive strength, wisdom, courage, and guidance to live as true children of God. Come, Holy Spirit, renew our hearts and strengthen our faith. Amen. Cristo prometió enviarnos al Espíritu Santo. El Espíritu Santo es el Espíritu de Dios que llena a los creyentes de poder divino para realizar obras maravillosas. Por medio del Espíritu Santo recibimos fuerza, sabiduría, valentía y guía para vivir como verdaderos hijos de Dios. Ven, Espíritu Santo, renueva nuestros corazones y fortalece nuestra fe. Amen. Kristi kwere nkwa izitere anyị mmụọ nsọ. Mmụọ nsọ bụ mmụọ Chineke nke na-enye ndị kwere ekwe ike dị omimi iji rụọ ọrụ ebube. Site na mmụọ nsọ, anyị na-anata ike, amamihe, obi ike na nduzi iji bie ndụ ka ezi ụmụ Chineke. Bịa mmụọ nsọ, mee ka obi anyị dị ọhụrụ ma mee ka okwukwe anyị sie ike. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.